ga-eji mgbọrọgwụ na mkpaakwụkwọ na-azọ ndụ zọkwuo m ezinụlọ m mekwuolu ndị be nna m ihe ọma na iwe unu gwa nna m nshi gị so tinye aka ishi m aba ga-ebu na alụghagokwa m ọlụ ekwetesigo m ike unu so tinye aka unu bụ ọba mmụọ ka unu bido taa na ngwaba ọbọ iwe ọma ka oge na-eme na nke bụ iwe ọjọọ buli ebujeli ndị ilo m ndị achọghọ ka m gaa n'ihu ọbọ ị ga-ebute m ego na nwaanyị ego ka m bụ nnukwu nwaanyị ego achi m bunye m na nlọ ite ego bunye m nshi na nkechi ọbọ ka ego anụfụtaba echi m na ego eji alụ ụlọ ego eji agba ana ama m na-ewu ọbụ ọkwasa m ma di unu ga-edutelu m ezigbo nwoke ma ejima unu ga-eji chọọ m mma onye m kwuru etu a m kwuru ya ka ọ dị ise teleplets ise tere na ofe ilu nwụsa ise ụlọ anụgo ka o kwuru anyị si ka ọbụ soro ọbụ ise anya bụ ọbụ anya bụ Ezenwanyi ugodo oyibo anya bụ ọbịa ka a na-eke a na-akwado esi ndozi kabadadie maka anọgbu ya na ọ ga-anọgbu ha ndụ ise ebe ọ na-akwado ụlọ nke ewelughi aka okwu na ụka ka a na-amachi nseke si n'ụlọ ka a na-amachi ebe niile bụ iwe ọma ya aftali ya ise onye ka ọ na-eme ejite ka ọ ga-abụ abụ onye bụ ijite ga-achala ya bụ ijite n'ibe nye bụ ijite perike ise ele o si wee du ọ ga-esi na-agbatali ebe ọma gbatali ego pounds and dollars ezinụlọ ezigbo di ezigbo nwa ọ na-anụgo ka ọ na-ayọ ma n'oyibo na ọ ga-adụ n'oyibo ọ ga-adụkwa n'igbo anya bụ igbo ahụ ka ọ na-eme oyibo ka ọ na-ekwu okwu ya n'oyibo nye aghọ na ya n'enunye na oyibo ọlụ ya ka unu tiri olu ya gozie ya okie niile bụla ebu ka olu ya aka na ndị niile ihe lozoli olozoalotie n'ibe ọma mana ọnụ m ọnụ anyị ma na nwata bụlụ agwụ bụlụ ilo nwata bụlụ agwụ bụlụ okwu na ụka ọilo si na-agwụ ya ka a na-amachi anyị amachiri ndị anyị amachiri ihe nweta ya anyị amachiekwa ọganiru ya anyị si na ihe ọbụla ya eweta na ọlụwa ọlụ dibie owenye ọbụ ya mmadụ dị ndụ asị na anya bụ na ọ ga-agacha n'ogwe esi ogwe jiri na anya nwa na onwe enye bụ Ezenwanyi ugogbe oyibo na ọ ghara aga nke ọbabụ ndụ ka anyị na-amachi o wenyere n'ọbịa kpe ekpere ya dolia ile niile bụ iwe ọma ọ na-ayọ ka ọ bịala ya gbalịa ire ya ka ọ na-ekwu okwu nke bụ awele ndụ awele ego welibe akụ ka iwe nwenwe ezigbo dị ezigbo nwa ọlụ ọ na-alụ ma decorations asị ọlụ bịara ọnọdụ n'ụlọ asị fon ya raba ọnụ ọ dịnala na fon ya raba ọnụ ebe ọbụla ọ nọ na fon ya raba ọnụ ọ nọ na ndụ fon ya na-arụ ọnụ ọ nọ n'anyanwụ ọ nọ n'ọnwa fon ya raba ọnụ fon ya rụ ọnụ ya bụ n'ibe ọma fon ya arụ ọnụ na akụlụri n'ọnya ka anyị na-ekwu okwu ya nọ na amadi onye ka anyị ji si na awele ọ ga-eso na awele wetara ibe ọma chetawa na akụ ofuwe na aja ire ndụ si na awele ya ara elu ya ka ọ bụ unu ka a na-amachi ọ na-ara ọkụkọ anaghị eme ọkpacha ọsị ibi akwa na ọsị ahụ unu ilosi be nna ma ilosi ikwu nna ma ilosi n'aka ma nke si na ndị ikwu na ibe ma ndụ na ndị oyi ma ọ bụ iji eji ele ọbụla osi na ede ma ebe ọka ga-aba ada a sị na ọba ncha ka a na-amachi ọnụ mọlụ na-amachi unu si na ọ ya enwe ewele anyị si atụ bụ niile a na-ekwu ekwu a na-eme eme ekwu bụ onye ọsụ bụ onye na ọgbọ ọ sị na ele okwuru ka ọ ga-adụ ọ dụela anwụ okwulie ọnya ka ọ na-egbu unu na ka unu wetara onye ruru ọma nke oke wee baa ọbụ ọkwa unu na-eweta ọ na-enye ụlọ na-ebi ọnya ka a na-ekwu unu ya enye ezigbo dị nye ezigbo nwa nwoke nwa nwaanyị nwa nwoke ya na chi ekwuru ọ weta ihe o jiri azụ ụmụ ọ zụcha ụmụ eme ya nka si n'ọnọdụ ka ekwu n'ọnọdụ dibie n'ọnya ka a na-akwa n'ọnya ka a na-akwa iwe anyị si na ekenele unu na bụ
ọnọdụ dibịa anya ka a na-akwa ọkwacha anya ka o ketobe oke iwe ọma iwe ọma bụ oke ka olubi aka ya naanị Igbo na-azụ ka ọ rataba oke onye si na ọ rara ekwe kwuo abịa na ajiri a mbulie ụzọ mara ya ka o kwuru na ọgbọ anyị si ọgbọ ka anyị jikwa ya ọgbọ ka o ji ya dị Ezenwanyi wele swag. Ezenwanyi oke ego. Gobo oyibo. Ada egwu egbe na mma eji egbu ndị ilo ọzọ Igbo ndụ mmiri enwe ilo ọzọ Igbo ndụ ụzọ nwata mmepe ọgba ndị ile ya lee Ezenwanyi ugogbe oyibo nwaanyị ite ego ekene ọrụ niile nọ n'obu anyị ekene unu kene aja na kene ngene kene akwali olivila anyị kene ezumezu kene echie nwaanyị echie nwoke kene mụ kene agụ na-egbu oge na-agbaji oge kene agụ ekene